Ụtụtụ ọma, Naijiria! Ụtụtụ ọma, Lowere, ala Imo! Ndị nwe m, unu abọlanuchio. Akwado ego ụzọ ego ọnụ ekwu ekele Igbo mụrụ sị na ihu asaa. Anyị awụchiela ọzọ n'ọmarịcha ụtụtụ taa n'imeta gị mma n'ihe omume anyị bụ akwụkwọ akụkọ na-abịara gị kpọmkwem na redio ka TV, redio bejewa gị, redio bejewa gbọtọlụ, redio gbọkwụlọ karịsị ya darling 107.3. Na nke ụtụtụ taa n'ihe omume anyị bụ akwụkwọ akụkọ, Igbo ndị ọgbọ, onye ga n'olu ha n'ọmarịcha ụtụtụ taa ka bụkwa m onwe m, onye ji igu ka ewu na-eso ọkwa ka ibe n'ikuku, Obinna Chineke bụ aha m. Na-asịzi enu ka anyị ga-akọ ọnụ gedegede n'ubi onye anyị bịara na nke ya kpọmkwem na akwụkwọ akụkọ mbụ ji ebe a bụ akwụkwọ akụkọ The Sun. Ụlọ ọrụ DSS enyopuola nkata a na-akpa ịgba ụlọ ụka ọkụ, tinyekwara ụlọ ụka okpukperechi ụka alakụba gbaa gburugburu ala anyị Naijiria. Akụkọ anyị nwetara na akwụkwọ akụkọ The Sun na-ekwu na ụlọ ọrụ Department of Civil Services, nwa isi kpọrọ DSS na mkpirisi bekee, ekwuola atụmatụ a na-akpa ịgba ụlọ ụka e nwere na mpaghara ala Igbo ọkụ, tinyekwara Sokoto, Kano, Kaduna, Plateau, Rivers, Ọyọ so ya o, Lagos so ya o. Maka ọ dị ugbu a, onye isi otu jikọrọ ụka Kraịst gbaa gburugburu na mpaghara ugwu ala anyị bụ osote ya bụ Reverend John Joseph Hayab agala n'ihu ịgwa ụlọ ọrụ DSS ka ọ hapụ ị na-etinye ndị mmadụ ihe ike obi n'elu. Ọ ka bụkwa n'otu akwụkwọ akụkọ The Sun, akwanyela ọchịchị etiti ọkụ n'ukwu ka o si na mba ofesi dọkpụta Nnamdi Kanu, kpee ya ikpe ma nyekwa ya ntaramahụhụ ruoro ya. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ The Sun na-ekwu n'otu a kpọrọ Coalition of South East Professionals Network in Nigeria and Diaspora, CSCNPNPP na mkpirisi bekee, agala n'ihu kwuo ee na-ewetu ntọrọ mmadụ, ohi na ama iyi ndụ egwu, aha ọjọọ. Kedụzi ihe ọzọ otu IPOB na-ewetara ụmụ amaala Imo, ụmụ amaala Igbo n'ozuzu oke? N'ihi ya, gaa n'ihu kwuo ee ka ọchịchị etiti tọkpụta Nnamdi Kanu ma kpee ya ikpe tọrọ atọ, nyekwa ya ntaramahụhụ ruoro ya. Ma site n'ọnụ onye oti mkpu otu IPOB n'ala anyị gba gburugburu bụ Emma Powerful, onye si ee n'okwu a ha n'okwu a nwanne n'ọkwanụ ọhụ ya onye ọchị okwu na-erujughị afọ na-achịtaghị ajị ọbụla. Na ịgakwa n'akụkọ akụkọ The Sun, ngagharị iwe ụbọchị afọ ọhụrụ.